I discovered that the front door is open. One of them is searching my car. I took off from there. They pursued me and got me, dragging me, trying to force me to the vehicle. We pursued them. And we got them at the hold up with my vehicle. Because we don't have backup. No backup, no security. That is why they escaped. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na steam.ch asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Otu onye ọrụ nchekwa anapụtala otu nwoke n'aka ndị ntọ ebe ya na ha na-azọ onwe ya azọ n'ogologo ụzọ ebe nke ha chọrọ ịnọ wee tọrọ ya. Nke a mere n'obodo Abakpa nke nọ n'ime okpuru ọchịchị Enugu East nke steeti Enugu, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ya bụ onye ọrụ nchekwa bụ onye kọwara onwe ya dịka Kọmanda Japan ya na nwoke ahụ onye nke ọ napụtara n'aka ndị ntọ kọwara otu ya bụ ihe siri wee mee. Dịka ha siri kwuo, ya bụ nwoke bụ onye nke a napụta kọwara wee sị na ha bụ ndị ntọ kwụsịrị ya ebe ya bụ ụgbọala nke ya wee napụ ya igodo ya bụ ụgbọala na ihe ndị ọzọ dị iche iche nke ya ji, ma gaa n'iru wee kụwa ya ihe mgbe ha na-achọ ịkwaba ya n'azụ ya bụ ụgbọala. Ọ gakwara n'iru wee kwuo na ọ bụ dịka ya na ha na-azọ onwe ya azọ ka ha bụ ndị ntọ hụziri ọkụ na-aga wawawa bụ nke ama dịka siren light nke nọ n'ụgbọala ndị ọrụ nchekwa nke na-abịa abịa ka ha tọhapụziri ya ma buru ụgbọala nke ya werie mbọmbọ ọsọ. A sịla na Solex si kama lere onyonyo ya. Back seat. I discovered that the front door is open. One of them is searching my car. I took off from there. They pursued me and got me, dragging me, trying to force me to the vehicle, shooting their gun. I refused to enter the vehicle. In the process, they saw a security healers with siren. They took off. I took off with my car. That's the moment when I saw you. What happened? What You did they? intercepted and we pursued them. And we got them at the hold up with my vehicle. Because we don't have backup. No backup, no security. That is why they escaped. They escaped again. They escaped again With the car. I got them at the hold up. The gun I carry can do na motor. Mom no maka umorum na message bullet in here. Mom no can see you will see what happened this night. This is down my haylocks. This night they kidnapped him. I intercepted. You people have heard what happened. This is me, Commander Japan speaking. This is Commander Japan. Okay, I can't let in a platform. She's all talking to Shannon and Maya. The kidnapper Buria, almost 1 after Hanaka. How buru this man? About a buru worker. Motia? Natanka Park. This is back. You know for how Toyota. Forerunner black. Big forerunner black. So this is me, Commander Japan, talking. I'm the one that do the job. I thank God that I rescued this man this night. I thank God that this man is free. As you can see, he's not taking treatment. By God's grace, there is nothing much damage done him. Just look at the man. Okay, I thank God for your life. I thank God for your life. That is a Messiah sent to rescue this man this night at Tipper Park. Tanker Park at the back at the old timber shade Abakpa. Tanker Park timber shade Abakpa. So we just come out from police station now for him to come and take treatment. We thank God this night. Thank you. My name still remains Commander Japan. Thank you. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ịmarala na etu anyị si eme ya. Deere ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere ya esonye. Ekelekwa gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Gị tabụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị. Asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram gị na-ahụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube gị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe. Ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu. Wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a. Na-atụsara m ya bụ ihe onyonyo na apịara maka na share button. Ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.